Onwa no kedebe anyị jere. Anyị nọ na Government Technical College Umunze. Ebe a ka anyị bụ egwu ọnwụ wee bịa. Gote na Umunze dị n'okpuru ọchịchị Orumba South. Ebe a ka anyị nọ kọntent. Inezi anya n'azụ m, ị ga-afụ na anyị na-akpọ ọga. Na-eme ife dị iche iche, na-eme echitere mgba, na-eme ekwe nke ọzọ egwu anyị na-egwuka nkụ. Ụmụ nwoke nọkwa na-akụ nke ha, ịma na ụmụ nwoke bịara agafe je na-akụ nke ha, je na-egwu nke ha, chọọ ka ha na ụmụ nwaanyị na-egwukọta egwu. Nnọọ abụ m onye nke gị nke otu na-anabata gị n'ihe mmemme a kpọrọ egwu ọnwa. Ndị a na-emekwa anyị nke anyị ji Hey, I'm a yodo. I got bomba.
Dịka nsigwu unu na ụmụ nwoke nọ n'ofe nke ọzọ na-egwu egwu ya ka m ji wee bịa wee nọ n'etiti fa ka m maka ife kpata na ịbụ ụmụ nwaanyị na-egwu egwu ọnwa na fada eso anyị egwu egwu ọnwa fa eje n'akụkụ na-egwu nke ọ gịnị mere na anyị na-agbakasị ọnụ anyị nwere akpa asịrị ebe ọ bụ na ụmụ nwoke gbakarị na asịrị onye gwa ọ dị egwu unu afụkwala anyị etu ọ dị unu ka ee kedu egwu unu gudu gbamgba tasịrị na-ekwu mpompo ọgara nche unu bukarị anyị unu fụ nke anyị gwuru ọ dị egwu unu egwuzi na bịazanụ ka anyị jekọ akụkọ ifo ihe ọ ya atọ ọ ga-adị egwu ngwanụ ka anyị jee dịka nsi gwa unu na anyị ga-abịazikọzi akụkọ ifo na anyị egwuchago
cancel no wabela se umuke se no mwaya aseka iche unisha ase asina ya na aseka na tupu fa bia kwa ka akwifa anya bukwa na akwifa ya to ota ozifa abrifunuku ai faifu lele monu ha se aka mbo onye nke uche nwosu na anabata anyị n'akụkọ ifo onye ga-akọla anyị akụkọ ifo anụ abụ Maazị Amaechi na Solomon ihe eji mara ya bụ Nze Nze ụmụaka enyi Jizọs kpọmkwem aka mbụ onye nke gị uche nwosu wee na-anabata gị n'ife mmemme anyị egwu ọnwa ka anyị ozi Nze ka ọ kọrọ anyị bụ akụkọ ifo Nze ngwa nye na anyị ka anyị nya bụ oyadanda nne anyị Adanwosu ekenekwa m deje onye ọma ka ewu deje asị onye na-eme ka eji ama ya ekenere m n'aka ọrụ daalụ anyị ya aga n'ihu n'ịkọ akụkọ ụmụaka enyi Jizọs kpọmkwem ụmụaka enyi Jizọs kpọmkwem ama m na obi dị unu ụtọ Polina okwu m chọrọ ka m kọrọ unu akụkọ n'akụkọ anyị ga-akọ taata akụkọ anyị ga-akọ mara mma nwee nnukwu ihe mmụta dị n'ime ya maka nwatakịrị ọhụrụ chọrọ ịbụ ezigbo nwa oge do ntị n'akụkọ anyị ọ ga-enyere ya aka maka ọdịnihu ya akụkọ anyị taata gbadoro ụkwụ n'ofu ezinụlọ Maazị Okwu ọ gbadoro ụkwụ n'ezinụlọ Maazị Okwu Maazị Okwu bụ nwoke si na ogbe a na-akpọ Ojimgbaghatụ nke dị n'obodo Nze Kingdom. Maazị Okwu alụrụ ofu nwanyị a na-akpọ Margaret wee mụtara ya ụmụ nwanyị 4. Maazị Okwu enweghị obi ọcha, obi adịghị ya mma maka na nwunye ya mụtara ụmụ 4. Maazị Okwu wee chọzọọ na ọ bụghị mmadụ na-enye nwa na Chukwu na-enye nwa. Mgbe ọwụ na o nweghị ihe Margaret mere n'ụlọ dị ya mma maka ọ sị na ọ mụtara ya nwoke. Chineke lene gịnị ka m mere? Ụmụ nwoke ibe m mụrụ ụmụ nwoke ya nọchi ha ma achọ ha achọ ahụ dịmebe ha. Nwunye m Margaret chịrị ụmụ nwaanyị wechara n'ụlọ ka olee ihe m mere, olee ihe Maazị Okwu mere, gịnị ka m mere? Imeghere ọrụ kịta ya sị gị Margaret Margaret, ya nọ n'ụlọ ama nna akpọ Margaret, olee ihe enwe ihe m mere gị n'ụlọ a? Lee ụmụ nwaanyị ka ịcha achịpụrụ m n'ụlọ ebe a. Nwoke Margaret ihe ebe ọ na m gara a na-akpọ m Papa Uju, Papa Matwa, Papa Joy, adịkwa kpọ m Papa Peter na Papa John. Ọ bụrụ na achọ m achọ n'ụlọ na onye ga-anọchi anya m? Onye ọwụ na ị hụrụ nọchi anya nna anyị agwagwele m osewu ejiji na ihe gbasara amụtakwara nwoke na ezinụlọ agwa m isi ọwụwa eji ole ya agwa m isi ọwụwa maka onweghị nke m mere. Ohi itiri na agwọ na ịhụrụ ka m weftere iti nwoke m eweftere iti nwaanyị m eweftere eji ole ihe gbasara amụtakwara nwoke amụtara nwaanyị na-agwa m okwu ọ na-ewe m iwe. Ndị na ụmụ ha na-arụ n'ụlọ elu ọkwa mmadụ ka ha onye mere ha ka ha mụtara ọkwa mmadụ ka ha Muju ihe m ji ekuku n'ihe na maka gụnụ nna anyị ahụ m na iji ha okwu ọkwa ihe ozi nsị m fụtara aka iji ha okwu were bịa ebe ihe m na-eme na kichin ma ọkpọ m okwu ndị ịmụchi egbu agara m oge mgbe ị kpọrọ m ma aga m ihe m na-eme mgbochi iji dure dị ikwu ihe dị mkpa m jiji abịa ka ma apụta bịa n'onye anyị na-ekwu ọdụghị mkpu iji ha okwu iji ha okwu
Ngwanị ọkwa na-ekwe ya dịka ejighị m okwu na okwu dị otu na ka mapụtasị m ejighị okwu achọ m achọ n'ezinụlọ onye ji anọchi anya maazị okwu eme nke mere na ikpeazụ maazị okwu mechara were mụta ofu nwa nwoke a na-akpọ Obinna. Mgbe a mụtara ya Obinna, o nwere aṅụrị nabata Obinna wee chọọ ka ọ zụọ ya dịka onye ga-anọchi ya n'ezinụlọ ya mgbe a chọrọ ya ma ahụhụ ya. Margaret n'akụkụ nke ya jikwazi nnukwu obi ọcha wee nabata Obinna n'ezinụlọ, mana obi ọcha o nweziri na nnabata ọ nabatara Obinna bịara karịzie tinyezie ya na nsogbu, nke mere na onwe ihe Obinna na-eme o kwenyere na ọdụ njọ. Obinna gaala elu ọdụ mma, Obinna gaala ala ọdụ mma, Obinna nyụọ nshi ka ọlịshi ọdụ Margaret mma. Mana maazị okwu ule agwụ ya na ọnwụ etu a ka esi azụ, na Obinna agwa n'ofu mkpụrụ anya ji isi ụgwọ na o kwesịrị ka a zụọ ya ọfụma maka ọdịnihu. Mana Margaret achọpụtaghị ya. Margaret hụtụ ya na mgbe maazị okwu na-achọ ka Obinna mee ihe kwesịrị ekwesị na usoro kwesịrị ekwesị, ọ na-ahụtụ ya na maazị okwu na-emegide Obinna. Mgbe Margaret ji aka wee na-azụ Obinna na-eto, Obinna bidoro akwụkwọ, aka nne ya ji na-azụ ya mere na Obinna ruru n'ụlọ akwụkwọ ọ naghị ege ntị na ihe ndị nkụzi na-akọ. Ibie na ọnụ ụlọ akwụkwọ na-agụ akwụkwọ, ọ kpọrọ ndị otu ya na-agagharị na-aga na shọpụ dị iche iche na-ego ihe ahịa dị iche iche na-eri na-eke ha, nke na Obinna malitere izu oshi ụlọ atọgba atụtụrụ. Nna ya dowe ego were, mana ekwughị Margaret asị na ọnwụ Obinna maka na o kwenyere na onwe ihe ọnwụ na Obinna mere dị njọ. ụmụhaji mụ na ha bi n'ụlọ na ihe amụghị m ebe ndị ego na ọbịa ụmụhaji na n'ụlọ na-eme ma arụ. Bịa, olee ụmụhaji na? Olee ụmụhaji na? Obinna! Papa! Bịa, ebe ka ụmụnne gị nọ? Makụ ha! Bịa, unu niile bịa n'ebe a! Bịa n'ebe a! Bịa, ihe m chọrọ mmadụ ịgwa m eziokwu, achọghị ha m okwu asị. Olee onye jere na-akpa m baa n'ime ụlọ nje were ego ndebe n'ime ụlọ? Ujunwa, ị ga na-akpa? Makụ ha, kwuo eziokwu, weta ego na-akpa. Miracle. Joy. Ya hụ na-agwa m bịa Obinna. Obinna. Ya unu niile enweghị onye were ego na-akpa. Ngwa sekpuru n'ala. Sekpuru n'ala. Ka eziokwu were pụta. Nsị gị sekpuru ala. Ebe unu enweghị ike ikwu eziokwu n'ọnụ ụlọ, ego ndị na-akpa were pụ. Ihe m na-ekwu n'ebe unu nọ efu mkpụrụ eziokwu adịghị n'ọnụ. Obinna. Papa hapụrụ m aka, ka esi leta m anya, ọ na ọba ikuku ka ị na-azụ onye wetere ego. Obinna. Obi m. Nna ya ogene kwa. Bịa. Ihe nwa m mekwere nụ. Na ije kwukwenu m ka. Ha mere m onye kuru onye ibe. Niile asekpuru ya ka na atụ m ego mama. Na ije kwukwenu. Na ya sọ m go were nwa m sọrọ m nsọ. Were kwa nwa m sọrọ m nsọ. Nwa nje me ijija na nna m omeru wa. O mere gbogbo. Ay. Ije kwukwenu m nwoke. Mechie n'ọnụ. Ka ihe n'ụmụ gị. Mechie. Ọ sị ka m. Nna m iri gwara ihe. Gole gwen ka ili na ram biko Bịa. mere kiti na mere. Ọ bụghị nghọta na ya ọzọ na-azụ ya. Onye ga-ahụkwa ihe dị n'ime ya mgbe ọ pụtara ihe ahụ ya ọkwa ego dị n'akpa m
ka m na-acha achọghị ịta kpọrọ ndị na-abụghị ụmụ ọhụụ mmadụ ụmụ ndị na ngwa chiri ebe afọ ịsha ọsọ chiri ebe afọ ịsha lee ka ha dịcha nsogbu ọ dịghị Obai koko. Kira wale. Obai te. Ndo tu ina la hudi mbalushi ego. Oh ya. Ina tu madam. Anyo no wai. Na ba. Nyebe my guys if I. Madam. Yamu bikola. Ndalala. Ndukwa. Madam tara obuta we. Yamu be tero so. Na kwoni fu yeli. Baba mo yamu yoko ndobera. Emo meat pie na pure water. Bola no gono mo ben. Yes wale. Ben ku man. Ngati do nga. Jiro kuodo. Oranda. Hai. Ijadego. Ila hudi padushi. Oh by number 1. Ofonya. Awego tu. Malaysia money. Na jadego now. Why na me? Ebe bi to ya eli now. Oranda pure water. Water pure water. Na ni ba ye do ga de no. Kai na tawa. Obaye buto go kwani ke. Tu moto. Nga go diro ko nga ko. So na ego go be go ne biko. 3,000. Bo ni asonso na. Akwa ngo na obaye no. Chero ko obaye no ufu. Ego. Obinna ito. Kebi no weta ga se go ndia. Kebi no weta ego ndia maka na ama na ni le wo ma akwọ. Kebi ego ha si we dozi. Na masịrị ya shi ya wụsho ọnwụsho onye mma lekwunye nwere ihe mete ho elishu nwere ihe mete ho elishu ya adara Obinna ọkwa mana na the same school ka o nwere ihe na ofu akwụkwọ ka anyị niile na-agụ ebe a o nwere ihe anyị na-akụta ebe ego ga niile so pụtazie I'm surprised you kpọpụta gị na ọ dị ka mbenye unu nri na ego ntara afụ wee kpaa ị na-ajụ ebe nsi wee weta ego mba tie ka nghọta achọrọ m ịghọta ọfụma kpọpụta ụmụ enwe ka nye ihe ha ya eli ya bịa lie mgbe ọzọ